Ka anyị tụọ ilu taa, ilu gbasara asịrị. Ilu gbasara asịrị. Ịma na ilu ọbụla nwere nke ọ na-egosipụta. Tata anyị ga-atụ ilu gbasara asịrị. Nke mbụ bụ gịnị? Onye na-akọ ụgwọ nji agwụ, ọ na-akọkwa maka nke o ji Amadioha? Ihe ọ pụtara bụ onye na-akọ maka m, kedu maka ya onwe ya? Ngwere si na ọ na-aka mma iji isi wee kwee karịa iji ọnụ wee kwuo, maka na ejiri ọnụ kwuo ọ naghị agbacha agbacha. Ọ pụtara na onye ejideghị ire ya aka, o tinye ya na nsogbu. Asịrị gụba agbara, o dee uri ọnụ. O gosipụtara na o nwere ndị asịrị maara ahụ. Ọnụ rie ihe ọ naghị eribu, o kwuo ihe ọ naghị ekwubu. Ọ pụtara na onye na-awa anya, ọnụ na-aka ya aka. Onye oke akụkọ na-agba oke ama. Ihe ọ pụtara bụ na onye asịrị na-akọ ihe dị na nzuzo. Onye asịrị erighị ibe aja, o rite ikpere ntụ ntụ. Asịrị na-ebute ọdachi. Nwaanyị hụ ọ dị ka ọ dị ya, akụkọ eju ụlọ. Ihe ọ pụtara bụ na ihe na-adakọkarị onye asịrị na ibe ya. Mgbe onye jiri nụ, ọ gbaa n'aka. Ọ pụtara na mgbe mmadụ ji wee nụ ihe ka ọ maara maka ya. Anụ n'otu olu, agba n'otu aka. Anụ n'olu na-abụ, agba n'aka na-abụ. Ọ pụtara na ihe mmadụ nụrụ mbụ na-atụ ya n'anya. Anụ gakọrọ eze, ọ bụrụ na eze na-ebu amụma. Ọnụ ekwughị ihe, o nweghị onye ga-anụ ya. Ọ ihe ọ pụtara. Asịrị bụrụ ego, ogbenye agaghị adị. Ọ pụtara na asịrị dị ebe niile. Nwata ire nkọ gwara ndị mmụọ na ogiri adịghị n'ofe. Ọ pụtara na onye anaghị ejide ire ya aka anaghị ezonwu ihe. Ọ bụ oke bi n'ụlọ gwara oke bi n'ọhịa na azụ dị na ngịga. Ọ pụtara na ọ bụ onye maara ihe na-akọrọ ndị ọzọ. Nwata chọọ ịgba àmà, ọ sị na nne ya na ije na-eme. Ọ pụtara na asịrị gụba mmadụ, okwubu ihe adịghị mkpa. Onye kpụrụ akụkọ n'ọnụ mmụọ, ọ ga-akọtọpụrụ ya ndị mmụọ. Ọ pụtara na onye bidoro ihe ga-emerụ ya n'isi. Ozi nzizi na-ebute asịrị. Ọ pụtara na mmadụ anaghị ekwusi ihe otu esi wee gwa ya. Ọnụ ụtọ gbube nwaanyị, ọ naghị egbufe ya ndụ. Ọ pụtara na asịrị na-ebute ọdachi. Onye ara sịrị ejiri ọnụ abụọ ọgaranya, na ya kaara ịkacha ụmụnna ya ihe maara mmadụ ahụ. Akụkọ gbasara mmadụ na-agba ya gburugburu. Ọ pụtara na onye asịrị anaghị agwa mmadụ okwu n'ihu. Anaghị ajụ onye asịrị na ọ ga-ezikwa ozi eziri ya. Ọ pụtara na ihe na-agụ mmadụ agụụ anaghị ahịa ya ahụ n'omume. Ajụjụ ajụghị ama agbaba. Onye ama agbapụghị, ọ bụrụ ya. Ọ pụtara na onye na-akọ ihe agbasaghị ya, ihe si na ya pụta, o buru ya. Mgbada si na onye mesiri ya ike bụ onye gbara dinta ama ebe ya zoro. Ịgba ama nzuzo ajọka. Okenye a na-achụ àjà ọ na-alahụ ụra gara ịgba ama be ndị mmụọ. Mmadụ ekwesịghị ide na-emezi ife ọ karịgoro. Ọ ihe ọ pụtara. Ụkwụ gahie ọpụta, mana ọnụ gahie ọ naghị apụta. Kedu ihe ọ pụtara? Ihe ejiri ọnụ kwuo anaghị echefu ya echefu. Onye kwuru okwu chezọọ, onye ọ gwara anaghị echezọ. Ọ pụtara na ihe e kwuru n'ọnụ dị n'obi. Nke ikpeazụ, onye kọba ihe ajụghị ya, ọ bụrụ asịrị. Ihe ọ pụtara bụ onye akọrọ ihe agbasaghị ya,